Wetin be this? Jesus, Jesus, Jesus. Blood of Jesus. Blood of Jesus. Ị na-echekwanụ gịnị? Startzie moto ka anyị gawanụ. Fada, Eh? isi Start ya moto ka anyị gawanụ. Gị batacha nọrọzi ọdụ, ọ gịnị na-emezi? Start ya moto anyị gawa ole? Start ya moto gị laa azụ ka anyị pụwa gawa ebe anyị na-aga. Mme start ya moto. Ọ bụ ihu na ụlọ nọ n'ihu, olee otu anyị ga-esi start ya moto ụzọ, elee ebe moto ga-esi agafe? Eleke wụọ m hụ dị ụzọ ụlọ nọ n'ihu. Ọ wụ start ya moto gị kpọda ụlọ? Ị chọrọ ịkpọda ụlọ akpọda? Fada, ewekwula iwe biko, ọ na m na-ana gị ụka n'ọnụ. Oto dịrị Jesu, fada. Mana biko, m start ya moto n'ugbu a, moto agbaghị ha na moto. Ọ wụ otu ka moto kwesịrị, otu ka o lewere anya. Ehe, n'ebe ị hụrụ na ụlọ nọchiri gị ihu, otu ị na-ele anya hụ na ụlọ nọchiri gị ihu, ọ wụ start ya moto gị bịa azụ, dọọ azụ, emepere gị gate gị pụọ, anyị agazi tọọ n'ebe m pụwa. Fada, kamgbe m na-agba anya moto ọwụrụkwasị asị ana m akụziri gị ihe otu na-esi ebi ndụ, but enwere otu onye onye etere mmanụ ga-esi kpaa agwụgwa ya siwo na onye etere mmanụ pụọ. Adị m alaikịcha onye etere mmanụ bịa na-eme okwu ya na-ada aja aja. Eleke ụkwa m start ya moto kwado ụlọ, ana m start moto aga ụzọ. Fada, kwa nya ahụ na parish, ọkwa ọkwa m na gị so ga chọọchị, ọkwa nọ m n'ọlụ ka mgbe na-akụ preach preach gaa na-atọ ndị omenawụ ili gị na-akara gị aka. Ọ dịghị ụwa onye sa anyị na ịga n'iru wụ ndụ na ịlaghachi azụ ọ wụ ọnwụ. Ịga n'iru wụ ndụ, ịlaghachi azụ wụ ọnwụ. Ndị omenagba gị gaa n'ihu wụ ndụ. Forward ever, backward never. Chineke ebere, Chineke ebere, cheregodi m ajụọ. Ọ wụ ịga n'iru wụ ndụ na ịlaghachi azụ ọnwụ m kụziri na parish wụ ihe mere na ị ga-eji ga aga moto ihu? Elee otu m ga-esi aga moto ihu? Elee otu m ga-esi aga moto azụ? Ọ bụ ya bụ elee otu m ga-esi ala azụ? Ihe tụpụrụ ọnụ, ihe i kwuru nye ahịa na-akwụsị gị n'ọnụ ya na-akwụ onye ọbụla ga-ala ndụ na onye ọbụla pụtara ụwa kwesịrị ịla azụ na ndụ. Onye la azụ na ndụ, ọ wụ ọnwụ. Onye ịlaghachi azụ, ọ back to Bethel. Enweghị m ike. Onwere otu moto ji gbasa ịga n'iru wụ ndụ na ịlaghachi azụ ọnwụ m gwara gị? Enwe otu o ji gbasa moto? Fada, m lawa azụ, mana ọ bụ naanị m ga-akwụ ala azụ. Ọ bụ ihe ọbụla akara ya dị ya ka ọ ndị welder gbara gbara isi ga nna m. Ịga n'iru wụ ndụ na ịlaghachi azụ ọnwụ kwuru na emotion life everyday happenings mmadụ, onwe otu o ji gbasa ịnya moto nna? Everyday life, ọ bụ ya wee ịnya moto ihe wee chọọ everyday ka m na-anya na moto. Ele otu ị ga-esi gị na-atụgharị okwu Chineke ebe okwu Chineke turn by turn? Ịma ihe a yọrọ m before m ekweta gị wee driver? Ịma ihe a yọrọ m? Ịma ayịyọ chọọchị gbakọrọ rịọ m si na enweghị ihe ọzọ ị na-arụ, na enweghị ihe ọzọ iji enye onwe gị nri. Moto niile mụ baa mụ ma just mere gị ebere si ngwa bido nyawa m. Very simple something na ị ga-emeli ya, nna biko. Oke oke otu ha si na ịga n'iru wụ ndụ, ịlaghachi azụ ọnwụ, otu ahụ ụlọ nọchiri gị ụzọ na ị na-ahụ na ụlọ block ebe a ga-akwatu ụlọ akwatu ka ị wee gawa n'iru ahụ wụ ndụ tọrọ gị n'isi. Asọ ọsọ ebe ọ na ọgụ nwa bi nga asị a ga-akwatu eso kwatuoro m ya. Ọ bụrụ akwatu ha n'ụlọ n'ugbo obiọma akpa m, asị a ga-akwatu eso kwatuo ya. Mmadụ adịghị mma gị kwuo ọzọ, gị preach another one, you do another one. Okwu ọzọ eme ọzọ agụrụ ya n'egwu daddy ndị ụkọchukwu. Okwu ọzọ eme ọzọ, I don't like it. Ị kwesịrị gị kwuo okwu Chukwu, okwu ga-akwụrụ ọtọ tịka sịga. Ọwụdụ ọnwụnwa ihe awụrụ temptation, ihe iji ọnụ gị kwuturu onwe gị mgbe ị na-amadụ na egide keep to the word. Don't preach it as practice what you preach. Ọ ihe na nkọwacha ihe a na chọọchị akpọkwa onye ọzọ ga-atụwara gị atụwara gị na onwe gị na-akọwa akwa a ga-akọ ndị ga-enye gị full interpret gị mara ihe ị na-akụzi. Dịka ebe m na-aga dị m mkpa, ọ bụrụ na ị ga-anya moto a na-aritu na ị ga-anya moto a gị ritu onye m ka m ebe m na-aga dị m mkpa. Okwu Chukwu m na-aga dị m mkpa. Enweghị m ike. Kama m ga-enye gị key na eluigwe na elu ụwa gabiga. Nwa kwuru enye ahụ sị kama okwu ọnụ okwu ọnụ mmadụ kwesịrị ekwu okwu ya kwuru n'okwu ya na mmadụ ekwesịghị gị ikwu okwu gị laghachi azụ n'okwu gị. Kama m ga-enyekwanụ gị key na okwu ọnụ m laghachi azụ, kama eluigwe na elu ụwa gabiga. Let the poor breathe. Ị mara ihe na-eme gị na obere opportunity e nyere gị na-emisuse emisuse. Ị nwetaghị obere opportunity gị emisuse ya. Ọ bụrụ na ị ga-ebu m na laa azụ na bupụ m ya na ịlaghachi wa azụ ọnwụ, enwe mgbe m kpọrọ gị aha kwuo na ịlaghachi azụ ọnwụ ahụ? Enwe mgbe m kpọrọ gị aha sị gị chief Imo, chief, chief, na ịlaghachi azụ ahụ ọnwụ na ọ gị ga-anwụ? Biko nna, buru moto a na laa azụ na buga ebe m na-aga. Ọ bụrụ na ọ dịghị mma otu ahụ, gị were nwayọọ nye m key a na mee buru moto a gawa ebe m na-aga. Ma ọ dị otu ahụ na ihe ahụ ị na-achọ m n'aka, ị ga-ahụ ya na Enweghị ihe m ga-ahụ gị n'aka. Enweghị ihe m ga-ahụ gị n'aka na ụdị ikwu ekwu okwu ụgha ekwu akwụ ha n'eziokwu, akwụ ha n'okwu Chineke. Asị okwu Chineke ọwụ ya bụ nkume ike, the rock of salvation of ages. Ọwụ ka m kwụsịrị ọkpanụ ka m gbadoro ụkwụ. Fada agba, fada agba, kama m ga-alachi azụ na ndụ. Some of you are worse than Hitler. Ọkwa m nyere gị preaching. Onye sị gị kwuo? Ịga n'ilu ndụ, ịlaghachi azụ ọnwụ. Onye kwuru ọkwa m? Ị na-aga ndị omena agbara ga anaghị eri gote ịlachi azụ ụwa ọnwụ. Ee, ị ga n'ihu ndị ome nwunye alọghị, nwunye alọghị na-ezu ochi na-akụzi ihe mgbe ọbụla ya ịlaghị ochere gị ọchị gị na-aṅụ ịlachi azụ ọgwụ ndụ ọyọ gị lọchị yọcha gị bịa nga sị m lachi azụ na ndụ. Kama m ga-alachi azụ, eluigwe na elu ụwa gabiga. Akwa ịhụrụ eluigwe n'ụwa ahụ ga-agabiga. Ị chọrọ ka ọ gabiga, ọ ga-agabiga. Na nye m key moto a. Nwesịrị ike inye gị ọwụdụgo kpọrọ m ọrụ. Parish, parish, parish gbakọrọ agbakọ. A na-apịchi gị obi. Bishọp enye ntụziaka sị nye m driver to drive. Bishọp ọ nọ nga? Ọ bishọp ka ị na-anya? Ọ bishọp nye m key. Nonsense driver ewu. Moto ọwụgo nwe ya, moto parish. Parish, okay. Ọka ịma ihe a rịọrọ m almost one week, the whole parish bụ ụmụ ndị ụmụ nwaanyị si mkpe na-arịọ m sị ka ịghọ driver m, ka ịghọ driver m. Ma ajụ, amakwa m ihe m ji jụ. Ọgwụ ozu ya na ọgwụ steeti ela na Ele ihe jiri kwesị ayọ gị ayọ mgbe iwu nwa Chukwu ekwesịrị ịyọ gị ayọ. Nwa Chineke, ọwa ozugbo agwa ha anaghị ihe gị mee ya. You battle to the rescue, to battle to word of God. Akwa ịhụrụ da battle, battle ahụ na-agụ gị, ị ga-ahụ ya na Nwụsị, kama m ga-enye Anya na moto anyawa before gị bịa. Onye? Anya na moto anyawa before gị. Mgbe ị nyaga moto na-esi ọrịa na-ada aga mechanic. Ịlaghachi azụ nwa. Gị hụkọta gị makpọ, gị hụkọta gị makpọ. Akwa ịlaghachi azụ nwa ama akụ ama ama akwa ịlaghachi azụ nwa. Fada akpọ, fada oshi, fada oshi. Ị ga-enyewa m mpụrawo, ị ga-alegasị m mpụra. 70 years old man. Ụlọ gị nọ n'ọgbaghara, gị na-aga onye ụlọ ya na-agba ọkụ ọchị oke. Ị na-aga ịgwọ ọgwụgwọ nsọ ma buo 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 ọrịa, ọrịa enweghị ịhụnanya, inweghị ịhụnanya n'ime ndụ gị. Onye ga-anya fada o? Elee otu eji kpọrọ onye ara si ahụ driver fada? Elee ụdị fada o? Elee mental picture gị anwụrụ anwụ, onweghị ị ga-eji anya m. Onye ara driver, onye ara. Okay, onye ara driver gị. Yes. Fada etere mmanụ, onye ara. Onye tere gị ihe? Ị na-akpọ m onye ara? Maka nga ihe tere gị And washi. in fact, ama achụ gị n'ọrụ taa. Ihe tere gị kai kai. Ama achụ gị n'ọrụ taa. Fada na-esi kai kai kai. Isi m na-esi gịnị? Gị na-esi kai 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 kai. Isi m na-esi Gị gịnị? sirite anwụrụ anwụrụ, gị sirite Ịchọ igbo. ka ndị gị ihe onye kai kai na-eme na Maka ịchọ ka ndị gị mpaghara ga-abụ onye kai kai ebe a na Ushi kai kai ga-egbukwa m o. Ịchọ ka mpaghara ga-abụ onye kai kai na Adị m aṅụ kai kai, ekwugebela m ụka kai kai n'ọnụ. Nye m my key. Gị site igbo igbo, gị site kai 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 kai. Ehoteli kpọta onye driver karịrị m ka a kpọnyere m. Akwa ya ahụ ma ịkpọ driver karịrị mmadụ kpọ ya. Nye m my car key. Ịnyaba anya o one week, one week, ịnyaba anya ya adịghị otu a. Ịgala anwụ n'aka m. Before ịnya m one year, ọwụ ma ọbara agwụ m n'ahụ. Kama kama m nya. Elekwara ụdịrị driver dị ha? Just check out okpuru trailer. Check out okpuru trailer. Oge ị ga-enweta mgbe aka ị ga-ere. Yeah, life threatening o. You threatening go my life. Isi nche ka enwe ihe ga-emechi ka ịnya ama ọsọ. Otu ime hụrụ ọnụ si nche aka chere okpuru trailer. Enwe ihe ga-emechi. Ị start ya moto, onye ọbụla ị hụrụ n'ime ya, ọwụ onye ga-egbu ga-egbu ọnwụ ụmụ. Ahụrụ gị sọ moto. Ahụrụ gị sọ moto. Fari fari furu moto dọwa.